Osi anyị ga-abatụlụ ụjọ. Ị na-achọ nwa nwanne m na ị ga-achọta. Ị na-achọ ego nwanne m na ị ga-achọta. Atụla egwu na ọ nọnyere anyị wee ruo ọgụgụ na nsatụ nke ụwa. Gịnị ka ị na-atụrụ egwu nwanne m? Chineke nọnyere gị ma n'ihe na nzuzo. Ọ bụ Chineke nke na-ekwu nke na-eme, mana ụwa mmadụ mana ụwa mmụọ naanị ya na-achị eze. Ọ bụ Chukwu na-eme ije were were. Ọ bụ Chukwu na-eme njem ka ọ dị mma. Onye osi ya gaba tụlụ ụjọ. Atụla egwu maka ọ bụghị mmadụ ga-ekwu ihe ga-eme n'ime ndụ gị. Ọ bụ Chineke ga-ekwu ihe ga-emezu n'isi gị. The power of the Lord is the highest. The anointing of the Lord is the highest. At the name of Jesus, every name must bow. Never you fear, he's the Lion of the tribe of Judah. Oge mee ya ka ọ dị mma, oge mee ihe ka ọ gara gị were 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 were. Ọ bụ Chukwu na-eme ije were were. Ọ bụ Chukwu na-eme njem ka ọ dị mma. Which has speak and it come to pass when the Lord of heaven has never ordered it. Ọ bụ Chukwu na-eme duma mma. Ọ bụ Chukwu na-eme njem ka ọ dị mma. Chukwu na-eme ije were were. Ọ bụ Chukwu na-eme njem ka ọ dị mma. Were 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 were. Ebe na-azụ ya na ọ ga-adịrị gị mma. Ebe na-alụ ọlụ na ọ ga-adịrị gị mma. Mara ebe anyị nọ na ọ ga-adịrị gị mma. Ka onye nọ gị n'akụkụ na Chukwu na-echere gị ihe ọma. Ọ bụ Chukwu na-eme ije were were. Ọ bụ Chukwu na